ya fu okay seti o mo ebe foti o wa bua we no ye ti pa le kuteli ba aja we la ya onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na otu nwoke agbala nwunye ya alụkwaghị n'ihi oke aramara. Ndewo gị onye ma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.si ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa mgbagere akụkọ nke eji ebe taa. Ụmụ nwanyị jiri ya nọ nwayọọ, onye ike ịlụ di na-adịghị onye ahụ dị okwu ya one place n'ebe nne ya na nna ya. Onye ike ịlụ di na-adịghị nọrọ n'ụlọ nne gị na nna gị anọrọ na di ya na-agbọ infection. Ụbọchị Sọnde eburu Baịbụl jewe chọọchị. Ebe ya bụ nwoke ya na ụmụnna ya nọ n'ụlọ ndị ọgọ ya ebe ọ na-akọwara ha na nwa ha nwaanyị ewerela ugwu ya were bịa ihe niile ya nwere n'ụwa. Dịka o siri kwuo, ọ gwara ha na o nwela mgbe ya kpọrọ ya bụ nwa ha nwaanyị bụ onye nke ọ kpọrọ Ndidiamaka wee gaa na nke otu nwoke n'obodo Aba. Na tupu ya mara ihe na-eme, ya bụ Ndidiamaka ewerela ugwu ahụ ya ji ego wee na-emere ya bụ nwoke ọgọ wee sọrọ ya. Ọ gakwara n'iru wee kọwa otu ya bụ nwaanyị si wee bido n'afọ gara aga wee rawa onye ọkpụ ụgbọala bụ onye na-ebutere ya aja ebe ọ na-akpụ aja eji arụ ụlọ nke ama dịka blọk indọstrị n'olu bekee. A sịla na Solex si kama tere onyonyo ya. ọ bụ na-ewetakwa akwụkwọ adịghị bifo izu ụka na-atọ na nke ọtọ eweta akwụkwọ tii na geti ama akwụkwọ ya kọ ndị agbara unu ka ụmụ mmanya arụ na ego ka esi na 1,000 baht wee bi na amaghị m ọrụ Disemba ọ dị mma n'ozi ya na m ụbịa dị mmanya na mmanya ya anụ ọsị na mmanya ji wee si ụmụnna ana m gị na arụnị ka ndị ebe mmanya na gị ya na nke nna adị anyị araba sapụrapụra ka ọ na-agba ihe dị akwụ ube obi ya seti ya ọbụma ebe foto ya ana gwara gị mgba anyị ekene biko anyị tụrụ anya fụ ka ịdọbalụ mmanya ịkọwala anyị ebe mmanya anyị dọba pụta ebe bụ mmụọ olumide alọ de Okoye de Abacha Okoye ebe ka m nọ wee nụ Ndidiamaka Hope Habako Okoye ebe ka m nọ gba nkwụ ya ebe ndị mmanya ka alụ si agụ otu paspọtụ ya ụdị akwụkwọ ube belegede na ma na-aṅụ ozi nwaanyị abụọ pụta ụtụtụ osibedi ebe m nwere ibe o wee rụwa wee ruo onye tipa na-ebutere be aja wee laala ya so na mma ahụ ozi Ndidiamaka ya ka m bịara ugbo olulu wee dị mmanya n'ebe si wee bute ya na be Ebibe Okoye na mmụọ olulu ide na ma na-aṅụ ozi ejibe akwụkwọ ube wee bochi ya ọdụ na ma na-aṅụ ozi ubelegedebe afọ ngọ site tata wee gara onwe ozi ka mma anụ Ndidiamaka n'ọya ka ndụ ka mmụ nna mmadụ ekele egwu ka ije ka ibe ike ọzọ na ige tiwa ndị ka ịpụọ Ndidiamaka nna anụ n'alụ Ndidiamaka Habako Okoye nna anụ nwanne ya nwoke lụrụ ụlọ onye ọtọ adị m anụzi mmanya ka bịa ka ndị na geeti beba na m adị alụzi na ọnọ be na-agba akwụrakwụra o nwere ebe ndu ya eje n'aba o jee ebebe nwoke abụọyi ọzọwalị emesi adịghịta nwoke bịa ka ọnọ ya na ahụ ya o wee rue last year nwatakịrị nwa tipara agba
Only Baja, a block industry in a bed. If you are Maka, you hear, every week, that's a good. And where the Bayama, if you are Maka, Jane, store. Well, you never Tipala, and wherever see all that Teje, believe Teje, no one got a couple from Teje. All the Balloon, even if we were Pusia, my put the my uncle half uncle. We have Russia on Ubelegan. I am an internet. Did the Abaka or Kuzuya? On our Kuzumati. All our little Kuzu, my TV back. Above Puloyeno. Namana Muzi, Ubelegan. Did the Abaka Galo here? Ejegon, Siaman Pier, no Capurapo, Jalula, a cabo boy. Salamana and was. Now we move up on our boat. One of many people are back at the Gaba. He can so not that more to be there. With the moon and Kababa, Namana and was. So if you don't use that, on our internet. Ele kwa mukanya ukwali nwoke mmanya na nwanyị So no ya bibele. Onye na-alụ nwoke ukwu gbajiri. Onye na-alụ nwoke ukwu gbajiri. Onye ahụ jikerekwa ime ihe nọ n'ime ya ahụ. Den ụmụ nwoke ịmara na ukwu adịghị mma. Gị hụ na ya ahụ na-acha nwaanyị ọkụ si hapụ ya aka ahụ ejekwere lụrụ nwaanyị na-abịa complain make noise. Biko nụ. Oke aramara adịghị mma ahụ. Lalu kwa kile so ebra esonye ekele